Ọ na-ege m ntị n'ụbọchị nke taa. Ka ụbọchị unu si na-aga. Ụbọchị nke taa bụ ụbọchị nke mbụ n'ọnwa nke itoolu bụ Septemba n'ime afọ 2025. Ka ụbọchị unu si na-aga. Ama m na ọ na-aga nke ọma. Anyị abịakwala ọzọ, anyị ewetakwara unu ihe ọmụmụ asụsụ Igbo anyị dịka anyị si na-eme. Chetakwanụ unu nọnyere anyị, sonyere anyị na Flozi Circle. Chetakwa sonyere anyị na YouTube channel m. Biko gbaa mbọ sonyere anyị. Dịka ọmụmụ a na-aga, enwekwa otu isi nwee mmasị ịkpọtụrụ m ka m kụziere gị ma ọ kụziere ụmụ gị ka ha mụta ka esi asụ asụsụ Igbo nke ọma, mụtakwa ka esi ede. Kpọtụrụ m, nye m ihe a na-akpọ DM. Chetakwa ka ị sọskraịbụ na my YouTube channel. Ebe a nke ị ga-ahụ ka ọmụmụ ihe a si na-aga nke ọma ọfụma. Ọ na-agakwa nke ọma ọfụma na soshal midia nke a bụ Facebook. Sonyere anyị ka ụbọchị taa mara gị mma. Ngwa n'isiokwu anyị ka nọkwa na mkpụrụ abịdị Igbo. Cheta na m gwara unu na ọ dị 36 na ekekwara n'ụzọ abụọ. N'ụzọ abụọ ahụ bụ ụda ume na mgbochi ume. Chetakwa na m gwara unu na ụda ume dị 8, mgbochi ume dị 28. Ụbọchị nke taa anyị ga-eleba anya n'isiokwu ụda ume. Ụda ume agwara m unu na ọ dị 8. Ha bụkwanụ ndị a: e, i, o, ọ, u na ụ. Ile anya nke ọma, edeela m, ahaziere m ya ọfụma. Ọ dị 8, mana ihe ọzọ bụ na ekere ya ụzọ abụọ. Ekere ya ụzọ abụọ, ekere ụda ume ụzọ abụọ. Ha bụ ndị akwa ụda ume arọ. Ụda ume arọ bụ ndị ahụ mkpọpụta ya na-adị ike. Ndị ahụ mkpọpụta ya dị ike dịka n'ọmụmaatụ e, i, o na u. Ile anya ka esi kpọpụta ya, o nwere ụda ike, ọ dara ike. Ọ ihe eji akpọ ya ụda arọ. Ụda ume arọ ma ọ ịkpọ ya ụda arọ. Ụda ume arọ ma ọ ịkpọ ya ụda arọ. Nke abụọ, ụda ume mfe ma ọ bụ ụda mfe. Ụda ume mfe ma ọ bụ ụda mfe.